enweghị ki ọdọ enweghị ki enyere ya okie ki eji agbaghe moto no ekwe mgbaghe emerela m ya emeri okwedu enwe nọmba ya iji ka m ji kpọọ ọgọ m Edu Swiss ka ọ kụziela ọgwa ya otu esi agbata moto ịsụ m ọsụ nye gị nọmba ekwentị Edu na nwoke gị kpọọ ya n'ekwentị ọ bịa kụziere gị otu ị ga-eji agbape moto ihe m kwuru nwoke ọjọọ ihe ara ahụ mmanya iji ụwa mechitụ n'ọnụ gị ashem emerere ndụ lekwa onye bigere moto fri ihe chọkwara ka ọ bịa kụziere gị eke na-eji agbape alụra gị nwanyị atụwara gị ime Hello, Tin. I'm what? I had to go. Then I did not shine. Ali yon ne ri heke. Ope onanya ka iji ata tribubu onwai. Ogo mi jowa. Ina lota wan nwan anya. See the way she's shining. Machi. Oh, I'm gonna go na school. I'm gonna caring. It's also a part of my course. Machi. Oh, I'm pam mege mam. Thank you. Machiku. That's good. That's good. That's good. I don't know. I'm a long job. This is Mecca. Thank you. Ndami na-ejikere ha ga mba ọzọ ganye happy sis ebe niile dere peace. Eso? Jame peace. Peace out the mommy. Peace out the mommy. Peace udo. Udo. Netarian no Igbo udo ka udo peace. Yes. Hey. Okay, juru ma anori. If on none of there. That's good. Nwanne gị nwaanyị na-agbalị nnọọ ezigbo mmadụ dị ka ya nọdụ biko bịakweta na nwere ọhụrụ mbọ onye m mụtara gị ka ị na-eji na-adịkwa ọcha ike ọgwụkwa gị ọgọ ime ụlọta na-emejisa m oyi mgbụchitawa wow, this is wonderful. Hey, elelaga, aga mama urutogo yaka. Elelaga, aga mwego urutogo yaka. Kemo, here hogom nyeremo, onya pralamiaka, oge baliana. Ebe sum die giri kwe, aga sum die yadie,
August merile yarile. August merile yarile. Onye simdie yarie, asimdie yarie. Hey, ogo me gbali ala. Him ga na agbanwezi akwụkwọ awu. Eyikwe eyiri. Pingin. Nwanne m. Ọgọ wuche onye. Ihe wuwo ọgọ wuche onye. Inlaw is chonye. Oh, here. Inlaw is goddess. Goddess. Biko me. Kam ga dawa here wo we mo biko na. Chere biko ke here ọgọ. Oh, we need the one you cook. I can be secret. Ogo, I will personally cook for you because I am a cook. Don't worry, all the way I say this. Oh, we are to come here. Oh, we are no one. I'm a cookie. Okay. Eu disse muito. Ah, chicha. Olha quando o dinheiro em casa, né? Alguém. Esse moço ele dinheiro de casa. Esse moço ele é eu quando tira em conta. Chama se ele não chama nem outro. Bora lá, vai. Não cai. Ojo o que? Que tira não chama sa. Question. I don't just understand it. I want to be here Maria Uche na marriage kwasoko. I want to be here Maria this morning. What is it? Can you know? Jim Sanga did you know what I did? I did your boss say Uche old game. Oh your boss say. Ocha game. Ocha Ejire Hogo. So everybody say China. Who na? We go to the Nanoche. Give them what I know. It was she must. I'm not on you. Give on your grabia. After who do much like a mean, magic. Is that right? I'm smart. Hello, Ochi, uncle. It is uncle. So, I never met you. Netty, on your own, has to help. Why can't I get what I'm I don't do wickedness. I don't want Jesus to really go anymore than I want to. I'm going to get a woman. So, hey, I saw a woman to them. Oh my God, I love you so I come to tell you about crossroad question. Before I goes up and then grab, that was initially that body. Excuse me. Come on, gosh, I am sure Salalam. Yes, sir. Hello? Oh! I can remember no one. But I think camouflage. Camo marriage, camo. I'm busy getting Madonna. How am I having? Me Hamilton. Hamilton was so. I'm a piano logo. I got my Bia. Be what I get that letter.
bọmbụ edu nwunye nwoke lụrụ ngwa kpọyụlụ edu nwunye nwoke nwoke gbara uduburu gba akwụkwara dọcha eleta ya anya na ya anya na-ezuru esi fine boys ha na ya anya na ahụ ha si ahịa ahụ na-eji edu ya were nnọọ bantu sewe nnọọ nwunye nwoke sewe seye Cioè, ero rotto. Non vanno bene. Bene. Cioè. Non mancata. Mancata andoro. Che ne viene a qua? Non mi viene a qua. Un guardo. Assim, che ne viene a qua na fundissima. Asị gị na mmadụ kpaka chọrọ ajụta gị by the ways onye nyere gị ikikere eji m ajụjụ ọ bụrụ agaghị m enwe privates Dominica, I won't dig it. Dominica, I am your husband, and then when I'm every right to you, onye gị na ya na-ekwu na phone, onye gị na ya na-akpa anytime, any day. onye uchu bịa lelo na esekere na ede ma apeshuola di I am your husband chema abụghị na gị ọwa kpụsha ndị di si ha ngwa husband's license gị pụtakwa ịga were esuru ka gị otu na ikwere bibiriri ga-apụta otu chema abụghị ịwụ flawa vas adọwa ya n'ụlọ ya eguzo nwoke nọ n'ụlọ gị na-ewu ụka apagada da bagulho jogo guguzo falava vassa epuari me puari que tudo me que deve ter minha tete ai eu por um ata pa mama di no olum anya ku ku takre ata da mama di ku no olum e ku bana sa Dominica no wickedness Dominica no di ke ni mo aka nwaturu e no to do wickedness hapa ma hanu ebe nwa ebe African magic yawo African magic African magic Igbo kpọmkwem Onye na-eseru n'ụwa